Chelo. Mom ya na-achụalị maazị ebe niile. Onwe ka o si kọlụ gị maka ya? Mba o. Ọgwa akwa m ihe ọbụla. Mana chero. Kedu ebe maazị gagideru wee fụ mmụọ mmiri a? Gịnị ka ị na-akọ? Ọ ị mara ọgọgụ nwoke na ihe ọbụla dị n'ukwu? Onye ga-eje ofu ebe nwata nwaanyị buli ya kịta n'ụwa na-achụalị ebe niile. Nne, ezigbo ụjọ dị m n'ahụ. Maka gịnịzi? Ihe mara na nwa mmụọ mmiri anụwa nwere ike ịbụ ndị anụwa na-ada ataji anya ma ọ bụ na afọ nwoke na nwaanyị. O nwere ike ofu ebe anyị na maazị nọ n'ụdị agha ọbịa mee mmadụ ajọ ihe. Maazị abago na nsogbu. Egwu abagwa m arụ. Mana ịjụ kene m so ife mma maazị ya eme kịta anụwa wee mezie okwu a bụ ije kpọnata nwanne gị nwaanyị. Kwụkwana ya. Ka isi ekwu otu a? Ọ dịghị ka nwanne m nwaanyị ga-ekwe bụkọta n'ụlọ. Ọ dịghị ka ọ ga-ekwe. Mana chere kedu ihe mmụọ na-achọ na-arụ onye dị ndụ? Nne m ya makwa o nwere ike ịbụ na ife maazị metalụ ka nwata nwaanyị a ji wee nwụ. Uwe na-achụghalị ebe niile. Ịma mma o maazị a na-eme ka ịka onye ego eji ofe beje eme ka ofe ife. Obikwa ka eziokwu nwere ike ịbụ eziokwu. Obere ife o. Ọ bụ na ị batara ọsịsọ nnukwu ife ya emebi. Gee ntị, nwaanyị ọbụla na gị dị ka nna gwa gị ihe a kịta. Hịa, mmejuju aka wee bụ olu gị egwu. Nsị gị batawa ọsịsọ nke taa nke echi. Na-akọrọ gị na nwaanyị a n'ike ka ọ na-eso di gị. Nne biko batawa. Ngwa na ọ dị mma. Ị na-akpọ m aka mgbe ọjọọ. Ị na-akpọ m agba, ị na-akpọ m na njọ a. Ele ka ewu na m na ịchọ ka m ji m na ahụrụ gị n'anya. Eludo akọrọ ihe. Elu ụzọ ọzọ ịchọghara ka m ji m na ahụrụ gị n'anya n'ụlọ. Gbadala m. Tina kemgbe mara m ji nọ n'ụlọ. Otu m si elekọta anya, otu m si agba mbọ hụ na ahụ eleziri gị anya ọfụma. Tina, ele otu ọzọ anyị chọghara ka m ji na ahụrụ gị n'anya n'ụlọ. Ọsọsọ m bi n'ụlọ. Jane ọ nọghọ n'ụlọ. Ị na-elekọta Jane. Onye bụ Jane? Tina, agala akpọ ha ahụ ọzọ mara m na-ekwu ụka. Agala akpọ Jane. Jane mana ọ maka na ọtena Jane soro anyị biri n'ụlọ. Ya dịwa ka a ga-asị na ana m elegide Jane anya karịsịa. Ka ntị m agwa m. Ọsọ nwe onye ọbụla nọ n'ụlọ werele mkpụrụ obi m were ọtọ were gbachie ka ikodo were etinye n'ikodo gbachie ya jide ya n'aka onye abụọ ngụ enwe ahadụ onye ọzọ m hụrụ n'anya n'ụlọ na karịa ọtọ m so nwe n'anya onye ji nwayọ ikwu onye ji ngwachi ma jụrụ ala ọdịda ahụ mgbe ụfọdụ mgbe niile ịgafewe enweta m si aka anya mkọrọ anya nwa akpa enweta m si m si n'elu otu m legide lere anya n'ukwu ọdịda ahụ ya ka ụmụ nchọ na-ego m na-enye sị na ngwa were jide were ka elegide onwe ya ọ ahụ hafụ nke ahụ ọsọsọ m ka ị na-enye ego ebe na-asa m isi na-asa m nọ were ncha na-asa m isi ọnụ ụsọ ga-anụ olu nọ ncha samịa ka obi dị m mma. Tina, chere m aghọta nkọwa nwa ụdọ ọwụ na ihe m kwuru ikwedị na ihe m kwuru nkọwa nwa ụdọ ọwụ na ị na-agbagha ihe m kwuru agbagha. Tina, ngwa ịma jidala gị. Tina, ọwụ ịhụdụ na nwunye m ka m gwara sị ya lawa lakwuru nne na nna ya. Kemgbe nwunye m ji lakwuru nne na nna ya enwere otu isi nụ na akpọrọ m ya n'ekwentị
ma ọ sị ya ngwa elowe na ọ na-adị m ọsịsọ ọ maka nka m ji hapụ ya nọrọ nga ahụ ọnụ nọchi nga ahụ ọnụ ike ịghọtara so agịla akpọ agịla ekwu ihe na-enwere na-agba ka moto bịa gee ntị gwa nwanne m nwaanyị sị na m nsọ ọnụkwa anụ nga ahụ ọ na-anọ ọ nọgide nga ahụ nwatakịrị nwaanyị a bịakwa were m ọ werele m lawakwa maka mmadụ nọ nga ahụ eme onye gara na nke nne ọ kwesịrị ọtọ ahụ nọ nga ahụ da ya mara na ọ nwere di nwaanyị mmiri na-achagharị ka ọhịa na ụzọ ha gwakwesị elowe maka ọ nọgide ihe nwaanyị mmiri ndị akpọrọkwa m ọ bụrụla aka di gawa mana ya ekwuchana gawa na mana ya ekwucha gawa mana ya gawa na elebi nọ kemgbe ejile m anya na-achọgharị m adị m ahụ gịnị ka gị na Tina na-akọ ọ Tina mba awụ m elekwana m na Tina na-akọ na-awụdị na m ana m agwa Tina sị gwa nwanne ya nwaanyị ịghọtara na ya gwa nwanne ya nwaanyị sị ebe ọbụla ọ nọ na ya gba mbọ hụso ụlọ were amarụkwa m ka ewu m na nwunye m gara na ụlọ ha kemgbe echi ọ gbara aga lowe ocho dị ilu onye ka m na-agwa Tina sị gwa nwanne ya nwaanyị sị ya gba mbọ lowe maka nwa mmiri na-achagharị m ka ọhịa na ụzọ ha ọ chigidekwa m ihe echigide m echeta m ọ gbarala aka dị enwere ihe ọzọ m ga-eme na ọdụkwa ịhapụ nwunye m so nwa mmiri ịghọtara ana m agwa ya sị ya gwa nwanne ya nwaanyị sị elowe keta ka echi ịghọtara ọhịa m na-agwa ya mmeke ga-achịpụli nwunye m jen cherekwuo mgbe ọ ga-achịpụli nwunye m jen ma jụọ ọnwụ ọ na-arị nga gasị na ahụrụ m nwunye m n'anya karịcha mbeli obi gị na-agwa na ahụrụ m nwunye m n'anya otu isi eche ọhụrụkwa m n'anya ọta ahụ jen gee ntị enwere onye ọzọ m hụrụ n'anya na awụdo ịhụ ọta ya na ụda ịhụnanya nwere nga ịnọ karịa ka nwere nga nwunye m nọ anakwa na agbagha ya agbagha jen ọbụga na ya hụrụ gị n'anya m ka ọ ga-aka ntị gị na ya ewezụga na ahụrụ gị n'anya ụda ihe m n'aka ka ọ ga-aka ntị gị na ya eleke onye wu Tina ichefule na Tina wu nwanne nwunye m na ụdị na asị nwere otu ihe si gaghị gị ụzọ na asị na ihe otu ihe gbajiri echi Tina mmiri asị na ọwa enwe katadị n'ụwa ka mụ na Tina lụọ ma ụtụ na ụda ihe ọbụla asị na ihe gbajiri nkịtị na mmiri asị na ọwa enwe ma ụda enwe ihe aga otu o si ga ọtụ ama ala n'ọrụ tigija anyị mmadụ nyochara ịlanye le na-ajị na-ajị m ọ mmiri kwesịrị na-ajị m chọrọ ịlụ maka ibe n'ime obi m anọlọ m eziokwu ịhụ taa a na-agba nkwụ n'obi m taa a na-agba nkwụ n'obi m taa mmike na-asa m Jane eme ihe ọma ị ga-eme ọwụ na ị ga-agba mbọ gbachie mbọ ka nwaanyị agada gbachiri ụzọ ị hụrụ mmụọ mmiri na-achagharị m ịlụsị ya ọgụ buso ya agha were ekpere ike na ọgụ bupụ ya n'ụzọ tụtụrụ nwunye m ọta nwunye m nọ ewere nwunye nweta gbaa ya mgbe okpuru gbapụ ya n'ochie Tina alụọla gị nwere Jane Tina leke Tina napụ n'ọnụ Jane alụọla gị ịghọtara bịa ịma anaghị m ekwuli ihe ya ga ga-asọ ọgwụ ka egwuregwu anaghị ebela akwa na asịkwa nga nwata na-ebe akwa ata aka nne ga-anọ nga ahụ nne nọrọ nga ahụ gwakwana nwaanyị nsị elowekwe anaghị m ekwuli ihe ya ga gasọ ihe egwuregwu maka asị na nga nwata na-ebe akwa ara aka nne ga-anọ nga ahụ nne nọrọ nga ahụ anaghị m ekwuli ihe ya ga gasọ ihe egwuregwu gwakwana nwaanyị nsị elowekwe Jane tikwa ọnụ gara Tina ọnụ gwana nwaanyị nsị elowe maka ọnọgide nga ahụ nwaanyị bịa kpọrọ m ọ kpọrọ ha ma kpọrọla m ala ụla m biko gwana ya ekwule m gwara Kalos tinye mmanobo n'oge butokola goku tinye mmanobo n'oge butokola goku agụmata nka chinchin ihe ga-eme nkịta awụ agụmata nka chinchin imini gee ntị na agwara m gị mgbe ọbụla ịṅụ nkwụ ị na-adagharị ada ka ọkụkọ Mọnde aṅụrụ nkwụ leleta m si ebu nwụda ebugide ngoda hite ọfụfụ egbọrọ m na
awungiri oh nyama no ilo ye gwara m na ị na-elo taa m ga-aga n'ikuku gwa ụwa niile na m na-abata nwanne m nwaanyị ọ gị bụ ihe a ọmụmụ m asam biko eweliwe biko aghọtara m ele ihe butere olulo na ilo wuru ụda ngịrị ama m na udo dị abatara m ka m bịa jide m mba ọ dị otu isi chee ya ọkwa na nakwa anụkwa m ha kpọ m ọ bụrụ yi na-eche eshego ọnụ ure ọsọ adịberibe ada na-enwere isi n'ọdụ ada na-enwere ifere ị na-eshi uche si a gị ka bịa ọmaka agbasị na nkịtị ọmaka m jụọ agbasị na nkịtị na ogene gị na-akụfe eme ihe na-eme gee ntị mkparị ahụ ya taa hụrụ nke mbụ na nke ikpeazụ ị ga-akparị ha mee ịnwa anwa ịkparị ha nnụ ha otu mkparịsị n'ọnụ chi dapụta ọ chọrọ ịdapụta adapụta ihe nga-eme nwere ọ ga-agba ngharị ihe nga-eme nwere ọ ga-agba ngharị imepere ọnụ shega na-agwa m okwu mba agịrị m agwa m okwu ka iji onye n'ime anyị na-atọ ofu onye ga-anwụrụ ya ahụ gị ga-ebuzi anwụ onye ga-anwụ ahụ gị ga-ebuzi anwụ ịnwụ ọtị na anwụ ahụ gị ga-ebuzi anwụ ịnwụcha ti na anwụọ mbịa cheba ma nwa ma bịa tina gbawọkwa ịma nwanne m nwaanyị ọngọ ọbara ụlọ ụda ihe ọ ga eweta ụda ihe ọ ga-egbu mmadụ gbawọkwa nsogbu abatago m abatago m ka m bịa fụ ndị asị na olulu dị na nwunye ma amaghị nwe isi ka ha bịa abatago m na-eche ha bịa ụnụ mara na ụjọ na-atụ ụnụ bịanụ abatago m ha bịa na-eche ụnụ ndị ala ị na-achụ m ka ịfọ leenụ gị ị na-eme ka ịma ihe m na-akọ isokwa na ha ekwekwala ka m cheta ihe m chefuru na mbụ ekwekwala m mana ọwụ nke a ka anyị na-akpa ihe njikwa kpọ gị wụ na ka ị bịa ma ife na-eme di gị enweghị ihe na-eme ya a sị m enweghị ihe na-eme ya ọ na-ejideli onwe ya ya hụ nwaanyị ọ na-ejideli onwe ya ọ bụrụ nke ahụ kemgbe isi wee si ebe a pụọ di gị na-eme ka onye isi mgbaka na-eme nwaanyị mmụọ mmiri na-achụgharị ebe niile ọ na-etikasị ebe niile ofe nji wee kpọọlụ gị m gwa gị n'ekwentị mgbe m kpọọ gị mana eziokwu ka ị na-ekwu ya mmeji ife a wee gwulu gị egwuregwu sị gị na arụ adịrọ di gị ma ife na-eme ya biko ekwele ka m nwụọ ọnwụ nwaanyị otu nwaanyị na-anọ ọnwụ ọsọ m lụọ ya m sagịrị m alị ya ọhịa ga-acharị m ka ọhịa na ụzọ ha ka onye bụkwa nwaanyị ahụ ọsọ ahịa olizi amara m otu mmiri ga-esi anọ si na ahịa olizi nwaanyị mmụọ mmiri taa ka na-acharị m ka ọhịa na ụzọ ha ọsọ m lụọ ya m sa na-agịrị m alị ya iwu nwunye m hụrụ n'anya m ji ego m kpatara ga-alọkwa ụgwọ isi ejiri m akwụfọ dị m akwụfọ ọsọ nwaanyị ga-egbu m ọsọ ihe na nwaanyị ga-egbu m ọdụ maka lizi ọ gị ga-egbu m n'aka nka m gaa na anwụ ihe a na-anụ bụ eziokwu ejikọ m na-achị ọ na-eziokwu isi na aha gị bụ lizi na aha gị bụ gịnị ịma na ịbụ nwaanyị itozuru etozu pụta ka ime ya pụta ka ime ka m gbuo gị jaja ka m pụta nga igbu jaja ka ịma na ọ na-eme ka ịma na ọ na-eme ka ebe ị nọ ka ebe ọ nọ ka onye if you name on you send dara ọ bụrụ nwanne m nwaanyị amụrụ m ka ara ayịwa gị kedu ka isi kwuru otu a nke bụkwala ụzụ ga-abịa n'ebe ole kemgbe ụtụtụ ka ọ na-ajụgharị mmadụ niile n'ụlọ were aka odo
na-achụgharị mmadụ niile. Mam kara iwa gị a otu a nsi gbado na-abịa ebe a mam ka Maazị Kalos otu a ka o si agbakwa na-agba mam ebe ọ gbagawa. Lekwe n'anya o. Ọkwa nnukwutara na ahịa ife ahụ. Unu ga-akpọrọkwa ya jee ife dịka unu ekpere ka eje chụpụ ya ajọ mmụọ. Ọ bụ unu ga-eme. Biko uche. Mmiri na-agụ m. Agodi ime ka ihe mmiri na-agụ m ka ịba ibu. Jego mmiri. Odi ebe nka. Odi ebe nka. Ọla. Egbule m. Kwupụta mmehie gị. Ịma na mma mgbu gị. Kwupụta mmehie gị ugbu a. Ịma ihe njọ niile mecha na-ekwupụta ya. Anyị niile kere ka emere njọ mmehie gị mmụọ nsọ na Chineke. Ị ga-ekwupụta m ga-egbupụkwa gị isi. Imere njọ emere m njọ. Ọ naanị m onye mere njọ. Ọ ya nwere m ga-egbupụkwa gị isi. Ị ga-ebubu onye isi. Imere njọ emere m njọ. Anyị na-ekwu. M ga-egbupụkwa nwoke isi o. Gị nwa aghọta m gị nnọọ. Gị na ịghọta m. Ka ịgwana ihe ị na-eme. Ị na-eme mmezi ka ị na-eme nkwasa. Ka ị kwesịkwa n'ime. Ka ị kwesịkwa n'ime. Anyị ga-achọ eketa tupu mmụọ mmiri ahụ ebe anyị zọ hụ ya o. Ka anyị ga. Hey, awọna m. Hey, ka m ga-atọ m ụwa. Ya kwa na oge feme digo. Maka na mmụọ mmiri na-achụ anya na-eme dịka onye ara na-agba. Nke nwere ibulukwu ozugbo nke gị na-eti egwu n'enu ya. Chineke biko. Achọ m ka ihe ọbụla mee di m. Biko gbaghara. Ka ịba ya chi ejekwa, ka ịba ya chi eje na. Ka mkpọ niile ekwentị. Ka ma ọ ga-ebu ekwentị. Ka m si alọtaba o. Ka m yọ ya mgbaghara. Onye ekwentị na-akụ n'ime. N'ime ka ọ na-akụ. Ka m ga ya ozugbo. Ọ nọ n'ime. Jiri onye a nwayọọ na ichi gbajizi m ụkwụ na ịmara otu esi eme nwaanyị ka obi dị ya mma na-eme ya ka ọ akpụkere n'afọ. Aga na ka ịza ya na nwere ike ọ bụrụ na ọ chọrọ ya mgbaghara. Ka ị na-akpọrọ m iche ịma anụgo m. Ezigbo di m ọma. Ahụdị m di. Ịbụ na di m nọ. Ahụdị m di. Hapụ m aka. Ahụdị m di. Hapụ m aka. Di m bịanụ. Ahụdị m di. Di m. Gị nwa. Achọrọ m na-adị ọcha nnọọ na-ama ezigbo mma. Ka di m ghara na-ele ụmụ mpịampịa ụmụ osochu egbu a ọ ghara na-esogharị ha n'ike. Ọ dịkwa mma ahụ. Mana ị nwere obi gị niile fụdị gị n'anya. Nwaanyị mmụọ mmiri a nwere ike rapụrụ gị ya. Akwanụ m ya. Ka m hụ n'otu ọ ga-esi abịa izuru ihe na-abụ nke ya. Ọ dịkwa mma na ịghọta ahụ. Ọ dị mma. Ụmụ mpịampịa mmụọ ndị a na-agagharị ka m fụ ka ha ga-abịa were ọnọdụ n'ebe na-akpasa ha. Ekwutere ya. Ọkwa ekwutere m ya. Isokwa ya. Nke wa bụ Jane, isokwa ya. Chene echefugo m ihe gị na di m na-aga. Ife ọbụla m na di gị mee, gụba ka o si n'aka. Maka na iwele aka ekpe tụfuo ife inwe, onye ọzọ fe iwele aka na-etotoli ya gwele emele ife. Onye ya ka ị na-akọ? Ihe a ka ị na-ekwu?
agakwala ga lụọ di ka anyị nọ n'ụlọ a na-eme ka efi chakwa m ụdị okwu a m na ga na-ese ịma na ị kwesịrị na-akwụ anyị ụgwọ maka na anyị ma na-ejidere gị nkịta gị n'ụlọ ma ọ na-enọla ya chịrịkwa o isi anyị kedụ bụ anyị bụzi ndị ole di m eleghị gbasara gị onye na-akpọrọ ife ọbụla o nwere ulu onye ọzọ ewere ya mere ife bara ulu ọmụ na tina bụ ndị nche na ebe Adani eleghị gịnị na-eme afọ m na-awụgharị m ọ dị ka nwere ịba ọdụ mme nwere ịba ọ Tina onye afọ na-arụgharị Adanne anyị ga-aga ụlọ ọgwụ ka anyị ga-amara ihe na-eme gị ụlọ ọgwụ nwanne m nwaanyị o nwere uru ọ bara ije ụlọ ọgwụ weta ọgwụ ịba nshie ya nwụọ ịba ala ịba ala ị ga-agarịla ya anyị ga-aga ka anyị chọpụta ihe na-eme gị ka anyị ma nke anyị na-agwọ agwọ nwunye ọma m ọ bụkwa na oru esi ya gawa ga nyochachiwa hapụ ya ọ sị na ọ bụ ọgwụ yi mgbọrọgwụ ga-agwọ ya ọrịa hapụ ya were n'ụgwọ ọgwụ na okwukwe ga eji agwọ ọrịa onye na-enweghị okwukwe adịkwa agwọ ọrịa ihe ọbụla i kwetere ga-agwọ nwa ọrịa ihe ga-agwọ nwa ọrịa ịghọtara hapụ ya mana maazị ọ nakwa n'aka mma onye ahụ na-eme ka ọ gaa ụlọ ọgwụ ka mara ihe na-eme ya achọghị m ịma ihe unu na-akọ kwadonu anyị na-aga ugbu a kwadonu ọ gị na-eweta ego ọkọ gị ka afọ na nwunye ọma m achọrọ m iji ohere a ekele nsị gị ime na otu isi gbaghara m gbaghara adịghị adị ekele anyị bata anyị bidokwa ebe anyị kwụsịrị ọzọ ha kwa onye ọbụla ka anyị akpacha akwa ele Oga Kalos, onye mago, onye wuru, achụagaba, eliagaba, Kalos tinye mma n'ọbọ, n'oge ebutakwara gị okwu, tinye mma n'ọbọ, n'oge ebutakwara gị okwu. Ị na-anụ ọkwa ị na-anụ Oga Kalos, this is very serious, very precarious. If I did not get a name, oh my God, Obakato to for number, oh my God, okay, make you more than that. Kiwe mutanife, Oga Kalos, okay, you're the Gakwa, Oga Kalos, go be where digging. Kalos chikwere nwaya Kalos chikwere nwaya inano negodi if you name onye negodi if you name onye sindara Kalos chikwere onye sindara ndemado inano come dirigima Aquinano, come with the ligama, inano, bang batom. Oga Kalos, onye mago, onye wuru, achụagaba, eliagaba, Kalos tinye mma n'ọbọ, asị tinye mma n'ọbọ, inano, Oge mekwa gị n'anya, bang batom. Oga Kalos.